Akwụkwọ nke Maịka, isi nke mbụ. Ahaz na eze Hezekaya, eze nke Juda, nke o kwuru okwu banyere ndị mmadụ, nụrụnụ ala na ihe niile dị n'ime ya, na Sameria na Jerusalem. Nụrụnụ gị onwe gị, Onyenwe anyị, site n'ebe nsọ ya, ka Onyenwe anyị Chineke bụrụ onye akaebe megide ebe ya, wee rịdata ma zọdaa. N'ihi na lee, Onyenwe anyị na-abịa, ugwu ga-agbaze n'okpuru ya, ebe ụwa ga-adịkwa ọkụ dịka mmiri na-asọba na ndagwurugwu, a ga-asacha ya dịka wax n'ihu ya. Ihe a niile bụ n'ihi ndị ajọ omume na ụlọ Izrel mmehie. Gịnị bụ owu? Gịnị bụ ebe ndị dị n'ala Jekọb? Ọ bụghị Sameria nke Juda, ọ bụ ya? Ọ bụghị Jerusalem? Ya mere, m ga-eme Sameria ka ọ bụrụ obo a ga-akụ. M ga-eme ka nkume ya bụrụ obo ubi na ubi vaịn, bibiekwa ntọala ya ga-ada ada. A ga-agbajikwa ihe oyiyi grawan ya niile, a ga-agbakwa onyinye ya niile ọkụ. M ga-ebibikwa arụsị ya niile, n'ihi na ọ chịkọtara ha n'ụgwọ ọrụ akwụna. Ha ga-alaghachikwa n'ụgwọ ọrụ akwụna. Ya mere, m ga-akwa akwa, tie mkpu akwa, m ga-ewepụ uwe m ga-agbakwa ọtọ. M ga-akwa akwa dịka dragons, na-akwa akwa dịka enyi nnụnụ, n'ihi na ihe otiti ya dị njọ, n'ihi na ọ batawo na Juda. Onye iro abịarutewo n'ọnụ ụzọ ámá nke ndị m na Jerusalem. Unu ekwula ya na Gat, unu erukwala akwa, n'ihi na ụlọ Afra alaala n'aja. Unu ndị bi na Shafia, gaanụ ọtọ n'ihere, gaanụ ọtọ n'ihere. Onye bi na Zanan agaghị apụ apụ n'iru unu na Betel. Onye iro ga-anara ọnọdụ ya n'aka gị, n'ihi na onye bi na Marot agbalịwo ime ihe ọma, ma Jehova enyewo ya ihe n'ọnụ ụzọ ámá Jerusalem. Gị onye bi na Lakish, onye bụ isi ihe dị oke ọnụ ahịa, ị bụ mmalite mmehie maka ada Zayọn, n'ihi na ahụrụla mmebi iwu Izrel n'ime gị. Ya mere, ị ga-enye Moshet Gat onyinye. Ụlọ Akzib ga-adị ka akwa mkpuchi maka ndị eze Izrel. M ga-enye gị onye nkụta gị, onye bi na Maresha. Ọ ga-abịarute Adulam, ebube nke Izrel. M ga-eme ka i sie ike, m ga-ekpuchikwa gị maka ụmụ ndị iro gị. M ga-ekpuchikwa gị maka ụmụ gị dị nro, mee ka obi ike gị dị ukwuu dịka ugo, n'ihi na ha bụrụwo ndị a dọrọ n'agha nye gị. Akwụkwọ nke Maịka, isi nke abụọ. Ahụhụ ga-adịrị ndị na-echepụta ihe ọjọọ ma na-eme ihe ọjọọ n'elu ihe ndina ha. Mgbe ụtụtụ na-acha, ha na-eme ya n'ihi na aka ha nwere ike. Ha na-eti ubi ihe, na-ejide ha site n'ime ihe ike n'ụlọ, na-ebuga ha. Ha na-emegbu mmadụ na ụlọ ya, na mmadụ na ihe onwunwe ya. Ya mere, otu a ka Jehova kwuru sị, lee, emewo m ezinụlọ a ihe otiti nke unu, na-agaghị afụ ụfụ olu unu, ma ọ bụ na-anya isi, n'ihi na oge agwụla. N'ụbọchị ahụ, ha ga-atụ ilu megide unu. Ha ga-atamu ntamu, na-akwa akwa iru uju, sị, anyị lara n'iyi nke ukwuu. Ọ gbanweela oke nke ndị m. Kedu ka o si wee weghachitere m ya? O bibiela ubi anyị. Ya mere, unu agaghị enwe onye ga-adọkpụ eriri n'ọgbakọ Jehova. Ndị buru amụma sị, unu ebula amụma. Ha agaghị ebu amụma, ihere agaghị eme ha. Unu ndị kpọrọ n'ụlọ Jekọb, a ga-eme ka mmụọ nke Onyenwe anyị dị mkpụmkpụ.
Ọrụ ya ndị a ha bụ ọrụ ya. Ọ bụghị ihe dị mma nye ndị na-aga ije n'ụzọ ziri ezi. Ma onye bụ ndị m ụnyaahụ rigoro n'akụkụ nke ọzọ dị ka onye iro. Ha yipụrụ uwe mara mma na ndị na-agafe n'udo dịka a ga-asị na ha si n'agha lọta. Unu achụpụla ụmụ nwanyị nke ndị m n'ụlọ ha mara mma. Unu chụpụkwara ụmụ ha mgbe niile. Ihe dị njọ napụrụ m otuto m. Bilie pụọ n'ihi na nke a abụghị izu gị, n'ihi na ọ bụ ihe rụrụ arụ, ọ ga-ebibi gị. Ọ ga-ebukwa amụma banyere mmanya vaịn na mmanya na-aba n'anya. Ya onwe ya ga-agha ụgha n'ụzọ ụgha. Okwu ga-abụ onye amụma nke ndị a. Aga m achịkọta gị, Jekọb. Aga m achịkọta ndị fọdụrụ n'Izrel. Aga m achịkọta ha dịka atụrụ nke Bozra, dịka igwe atụrụ n'etiti igwe mmadụ ya. Obodo ndị ahụ ga-ejupụta na ndị nzuzu, nke na-emebi ihe ga-aga n'ihu ha. Ha ga-apụ, gafere ọnụ ụzọ ámá, pụta. Eze ha ga-agakwa n'ihu ha. Jehova ga-anọkwa n'isi ha. Akwụkwọ nke Maịka, isi nke 3. Ma banyere Jekọb na ndị isi nke ụlọ India, biko kpeenụ ekpere unu ndị isi Izrel. Ọ bụghị na unu amaghị, ma ha kpọrọ ezi ihe asị ma hụ ihe ọjọọ n'anya. Ha mara ikpe ziri ezi, dọwaa akpụkpọ ahụ na anụ ahụ na ọkpụkpụ ha. Ha ga-erikwa ndị m, ha ga-erikwa akpụkpọ ahụ ha, riekwa anụ ahụ ha, gbajie ọkpụkpụ ha, gbajie ha, dịka anụ n'ime ite. Mkpu Jehova, mana ọ gaghị anụ. Ha ga-eme ha. N'oge ahụ ọ ga-ezobe ihu ya n'ebe ha nọ, n'ihi na ha emeela ihe ọjọọ n'ọrụ ha. Otu a ka Jehova kwuru banyere ndị na-aghọgbu ndị m, ndị na-ata ha eze ha, na-eti mkpu udo ma ọ bụrụ na mmadụ abanyeghị n'ọnụ ha. Ha na-akwado agha megide ya. Ya mere, abalị ga-abụ ọhụ nye unu, ọchịchịrị ga-abụkwa ihe ịrịba ama nye unu. Anyanwụ ga-agbanyụkwa ndị amụma, ụbọchị ga-agbachikwa ha. Mgbe ahụ ka ihere ga-eme ndị ohu, ndị ndịda ga-emekwa ihere. Mmadụ niile ga-ahapụ egbugbere ọnụ ha, n'ihi na ha enweghị azịza sitere n'aka Chineke. Ma ejupụtawo m n'ike site na mmụọ Jehova, ikpe na ike, iji gwa Jekọb mmehie ya na Izrel mmehie ya. Biko, lezienụ anya nke a, unu ndị isi nke ụlọ Jekọb na ndị isi nke ụlọ Izrel. Ha kpọrọ ikpe asị ma ghara ileghara ezi omume niile anya. Ha ji ọbara wuo Zayọn, Jerusalem na ajọ omume. Ndị isi ha na-ekpe ikpe maka ụgwọ ọrụ. Ndị nchụaja ha na-akụzi maka ego. Ndị amụma ha na-ebukwa amụma maka ego. Ma ha na-adabere n'Onyenwe anyị wee sị, Onyenwe anyị, ọ nọghị n'etiti unu. Ọ dịghị onye ọzọ pụrụ ịbịakwute unu. Ya mere, n'ihi unu, a ga-akọ Zayọn dịka ubi. Jerusalem ga-aghọ ọbọ ihe. Ugwu nke ụlọ ahụ ga-adịkwa ka ebe dị n'oke ọhịa.